Let others join us. Welcome, welcome, welcome. My topic don't come out. I am what to my topic. My topic come out now. Chimezie. Nah, Chimezie, I've been very busy. Chimezie. Long time watcher. Welcome, welcome, welcome. Okwa one ishi ponko. Na pointed nose. I can chop that pointed nose. Welcome, welcome, welcome. And yeah. Some men. Welcome, welcome. Claims. Welcome. Welcome, Glory. Welcome, welcome, welcome. No to my life. There won't. Am I here? My topic is well for now. I wrote it. Welcome, welcome, welcome. Clems, thanks for joining me. Hey, yes, there, my darling. Clems, there, Tony, welcome. Please share. Glory, share and join us. So, our topic, hey, Dave Choose. It's all of YOPC. Can you mean by YOPC, Dave? Hey, Ezenna. I gonna watch Ezenna. Bryce, welcome and no. Hey, Ebuchukwu nwa Okalo. No, when them I forgot to logo. You are welcome. Now, my people, I have two topics. Number one, asked that the Nigerian project is a scam. Mazi Nnamdi and the Choma Amiris Kenya brought that lady. Nnekuna Biafra is a scam. Due to what the Megor encounter, Nihe Megorun, and Moanekuna an unguided statement, and an insult to over 1 million members of IPOB worldwide, and more than 10 million of followers. Yes, I'm a believer. I believe in the movement. I'm not a member. And when they do time, they so this IPOB, the movement, Buribu. Hey, welcome, Raf. Ha, Buribu. So for Choma and Miris, that I've been for some time now. Trying hard to prove now this Biafran struggle is on all a scam and nature wishing them mad. And what the struggle and mad. And what the one struggle name were ups and down. Amam I mean by scam or the ups and down. And this IPOB and the Biafran struggle, I would the only struggle and may go where a kind of corruption they involve. Because never no. Come on, I am nature had you who na equestri hanshi. Eleranya ihen de ejina dagasemba and the lion didn't kwa most the world. Elihem ga where nda joraju nde na yeze nde biare bobo
unu lanya unu ga-ahụ na Chioma Amarilis ka ọwa Amiris aha nwa wụbụ side chick Mazi Nnamdi Kanu. Side chick wụkwa side chick ọ dọga nwunye dị onye ọzọ because as at the time ya na Mazi Nnamdi Kanu na-ayị alụọla agbaala nkwụ mee ego Lolo Uchechi ga-eme Kanu. So anụmanụ nke ịkparị mmadụ ma m ụdị aha m ga-akpọda gara ndị ihere a na-eme ya. Ihere a na-eme dagiala ịpụta na-akọ ihe ọ na-akọ na iyiri dị onye ọzọ gị na ya arụ ọrụ mgbe gị na ya na-arụkọkwa ihe ịfụ na gị na ya soro ọ dị ọrụ gị ghọta ihe ọ na-eme ghọta na ọ na-eme scam gị mechi ọnụ gị at that time gị ma na onye a na-eme scam gị so ya haziere ya the scam gị na ya na-edine maka tọọchị m gbara ahụ ịfụ na amagide maruo na be Mazi Nnamdi Kanu ha amaduru ya ịfụ sef na enwere mgbe ọ debe gị ahụ na a ga-alụ ya alụ sef kama na enweta ihe mere na o ji wee muvuo ọnwụ na ya bụ nwa nwere ihere ṅụjuo mmiri ara afọ o kwesịrị ịgawara onwe ya ma na ihe ịla Mazi Nnamdi Kanu mere wee enyi ọkwe na-aghọta ihe awụ ihe ndị bekee na-akpọ she is a scorned woman. She is a scorned woman. Yes, ọ ihe m ga-akpọ ịghọtago. So mama ọwụgodo na Mazi Nnamdi Kanu wụ onye isi ndị IPOB nwere otu o siri mehie. IPOB is there to take care of it. Ị na-aghọta but nyanwe ịbịa sị na Biafran struggle is a scam. Ihe awụ blackmail and ọ chọrọ igbu dị otu. So ihe Chioma na-ekwu na Igbo niile kwadoro IPOB na-etinye ego na ya amaghị ihe a na-scam anyị. So which means also bido the scam. Mana ihe Chioma na-akọ ọkọwazi anyị nke oriri na nke o benefit because the scamming ọ na-ekwu Mazi Nnamdi Kanu megara Mazi Nnamdi Kanu mere the scamming together because according to her work together. And I yes. So because ha no na-ekwu ihe ha na-ekwu agba nkịtị ya dịka na otu m na like to this Biafran struggle ANC. Onye ọbụla ga na ANC gba ANC touch enweghị ihe dị iche. Sọsọ ihe dị iche ugbu a na-awụ onye isi ndị IPOB bụ Mazi Nnamdi Kanu ji aka na-aghasazi IPOB. Ga ha nga na transformer ga ka ọ na isi n'aza. No Mazi, otherwise IPOB is even stronger than ANC. Ahụbeghị m ebe onye isi na-eji aka ya build a parallel group to fight his own group. Ahụbeghị m ya n'ụwa. Now, ihe Chioma na-ekwu ị na-ele anya in that aspect o yiri eziokwu ọ dịka Mazi Nnamdi Kanu bịara scam ndị Igbo. Eso ka ekwu eziokwu. Eziokwu kwuo onwe ya from analysis Chioma na ihe Mazi Nnamdi Kanu na-eme now. Ọ dịka Mazi Nnamdi Kanu true ọ scam ndị Igbo because ilekwa anya ihe ụmụnne ya na-eme ha werezi as a family business and then ọ na-ezu oji from prison enwebeghị ozi ọbụla o jiri gosi na ihe ụmụnne ya na-eme na ihe ndị lawyer na-eme na Simon Ekpa agbakwere ya n'ahụ na ya dị against them. So in my own opinion Chioma the right Ikenguru the right even Ijele the right na the analysis ha na-enye Mazi Nnamdi Kanu uche ihe ịhụrụ ọ na-eme ugbu a werezi aka ya na-adọrisi IPOB nọrọ na nga si asakọla leaders of IPOB. Yes, so ọ ga-adị mma ka abịa disassociate IPOB from ndị a na-ji ya na-eme scamming
And the leadership of IPOB should rise and take some decisions to clean IPOB up. IPOB adigo bigger than Mazi Nnamdi Kanu. Kama na eme una ndị DOS na ndị IPOB gbara Mazi Nnamdi Kanu nkịtị ya na Adosa City Group. Now, ndị na ha mekọrọ ihe maybe ghọtara ụdị mmadụ ihe ọ bụ bịazie na-achọzi ịkọwa na ndị Igbo niile kwetere n'ihe a ugbu a na-eti ego na-eti effort are stupid, so they are being scammed by one man or washi. Kama na ihe dị iche wo ụdị grip na ụdị respect ndị IPOB na otu ndị IPOB si buli Mazi Nnamdi Kanu elu mere ya, they can't even take a decisive decision even mgbe ha hụ na Mazi Nnamdi Kanu na-agaghị ụzọ, and ha nwere ike imegide ihe a aghasa ahụhụ ndị Igbo tara. And Mazi Nnamdi Kanu, from every indication now, or the they sacrifice anything to leave prison, because all the court is in a hurry to leave prison. Mind you, and no from na court, so from court, I'm going him to question on na court to say that I will not leave this prison without Biafra. Actually, my education here Hanaka Maka, ndị na-ama kwarị ya pụta bane ọwa pụta ya were Biafra pụta kwa wano kata no gba na release Mazi Nnamdi Kanu ya pia akpa baraka Biafra pụtawa. Ajụ ka m na-ajụ. Because ihe na-eme na is becoming too shameful, to be honest, and ndị mmadụ na-adịzi so disappointed, and all we hear na after Mazi Nnamdi Kanu chepụtachiri ụmụ mmadụ ndị soro kwenye na ya kweshi ike ụfọdụ nwụọ knowing that ha ga-anwụ, ha na-anwụ, dị happy nwụnụ maka ha feel na ihe o sacrifice ha ga-eme for Biafra ịbịanụ. Lekodi ihe Mazi Nnamdi Kanu na-eme na social media, chịpụtasha hungry people, ha jide na-disgrace ndị Igbo na social media just ka ha dọsasha IPOB. When I akpọ Igbo niile enweghị much time to spend this night. I just remember feeling like I'm gadala life. I've been pretty busy since. And I'm around on my site. Na Igbo niile ị na-anụ olu m taa, enwere ndị ahọpụtara for ọrụ a ka adọsa IPOB, and I'm sure na Mazi Nnamdi Kanu ga na-ebelieve na onwe n'ihu ọpụtaghala ọgba aja aka like this, oriọma aka like this, ndị mmadụ esoghị. So which means from ihe na-eme na Mazi Nnamdi Kanu adịghị dedicated to the Biafran struggle. Onye ọbụla ga-akọ echi na ndị mmadụ macha eziokwu ịpụtakwuo ndị niile ọwụjishi na social media apụta na-akọ nonsense. Onye a ga-awụ ọpụ for me. Mandela nọ na nga kwechiri sị kama ya nwụọ na ya ga-enwetarịrị freedom ndị be ha. Onye mmege Mazi Nnamdi Kanu expect ime ọ dapụta na-ekwuchi anyị ntị release enyi ya apụta bịa mee gịnị? Ọ ga-eji Biafra lọta. Yes, Mazi Nnamdi Kanu ga-eji Biafra lọta. Ego esi nnọọ IPOB n'ụgbọ a na-achọ isi na Mazi Nnamdi Kanu onwe ya. Ịma how many billions of naira pass ala through IPOB or Mazi Nnamdi Kanu onwe the money. Na ihe ndị mmadụ ji ewetasi that money o ka Biafra bịa. Anyị ga-ede Mazi Nnamdi Kanu ya na ụmụnne ya, because a na-akpọ ụmụnne ya ọnụ ya na ụmụnne ya kụshe that money. Asa akpara ya ahụ ọ nọ na nga, ọwụ nnaanị ya nọ na nga. O rezuole autopilot,
ọrụ ya mma anyị lụwa ọgụ ga nwee jira ya ọkụ autopilot o nwekwe ndị otu ya ga-mee Simon Ekpa anoint Simon Ekpa na o mere anoint ọkwa direct ha kwesịrị ijikọ aka ọnụ with ndị IPOB ha leleke ndị IPOB ọgụ ka ndị IPOB na ndị autopilot Mazi Nnamdi Kanu created na-alụ kemgbe ọkwa nọ na nga. The truth of the matter na ọnwụ na ndị Igbo enwebeghị ike ịchọpụta na this very DOS the very strong team up nye ha every necessary support ọ gaghị work. Ndị nọ na social media ugbu a na-alụrụ Mazi Nnamdi Kanu because even IPOB as his member self anaghị ege ihe a ha na-akọ ọzọ ndị autopilot nụ ụzọ ndị ọ ga-akụtacha n'ụra mana the truth of the matter na ọja anụnwawo na social media nga ka ha ga-agwọ bie ma ha ma ndị 100 men maka na ndị Igbo anyị emepeela anya I beat my chest so na nke Simon Ekpa na n'inyo ọ ga-eme anyị again. So Mazi Nnamdi Kanu biko nge pụtara enwe onye fọsụrụ gị nge pụtara si ga lead this struggle ọwụdụ mai ị ga-agara ya nga Mandela nọ 27 years Mazi Nnamdi Kanu ihe ka nọ 5 years and Mandela si na nga na-apụta weta freedom ndị South Africa so before gị si na nga apụta ị ga-eji Biafra apụta ihe gwara anyị because abịa n'ụgbọ a na-release enyi dị Biafra ya na Nigeria ka ijizi ka ihe bagen because ihe m na-elekwa anya ga-eme ugbu na ya dịrọ surprise oru echi Tinubu release Mazi Nnamdi Kanu because otu ọnụ hụrụ Peter Obi si pụta now tsunami Tinubu knows what is at stake and the expression ya nwere ike ịbụ ya ga release Mazi Nnamdi Kanu mana ihe m na-ekwukwe n'ụwa Igbo mụrụ na anya Mazi Nnamdi Kanu asị a na-erelizi ya enye dị ya Biafra ya apụta mara na ihe ahụ Ikenga Uru na-ekwu na Mazi Nnamdi Kanu chọrọ scam ndị Igbo mana ndị DOS a now adị m sure na ihe o ji na-achụgharị ndị DOS a na-akpara ka etisa ha ọha ekwe ya news te ịna-anya ha sị na mmụhụ na-arụ DOS ọrụ ma mgbe m na-eso ụmụnne ya na-aga eripọtụ nke ọ nọ na nga anaghị m ndị DOS ọrụ ha sị na m na-arụ Nigerian gọọmenti ọrụ ma mgbe m na-agba moto m shapụ ja mee t-shirt bute mgbe a na-ele Kanu gọọmenti ga-ripọtụ ya anaghị m ndị DOS ọrụ mgbe m laga n'ụlọ na-eripọtụ aka na-awụ ma ndị autopilot onye ọbụla anaghị m ndị amam ndị nwe ndị DOS sef onye mee m ji mara ndị gbara m ọkpana na DOS Mazi Nnamdi Kanu and let me tell you ụnọ like ụnọ so na mmiri bụ ọnụ ikwikwi ụnọ like ya ụnọ so na mmiri bụ anya ikwikwi ụnọ like ya ụnọ so mmiri bụ imu antelope ụnọ hụrụ eziokwu ma m ga na-ekwu ya ọsụkọsụ ga-asụgbu unu mụ Lolo Nneka Chimezie awụrụ m onye IPOB awụrụ m autopilot mana ịhụ ihe Simon Ekpa mere anya ga-eme anyị again Mazi Nnamdi Kanu eje nwayọ gwa gị ihe a na nuisance na cause on social media with ndị autopilot ọ na-eme ihere and nke a show na gwa Mazi Nnamdi Kanu enweghị ihere 1 naira ọnwụ na ihe na-eme na social media na ị na-ahụ ya n'oge ahụ ịhụla ndị 100 men ọ dịghị gị mma ndị achụ na hip hop gị hụọ ha wee na social media ọ dịghị gị mma ihe ọzọ imere ugbu a na gị gbapụ ndị autopilot ha nọ na social media na-edisgrace ndị Igbo. The truth of the matter wụ ndị IPOB leadership should look at the activities of Mazi Nnamdi Kanu. Ofu onye adịghị akọ ha, ofu onye adịghị nwe otu. A ga-edere ya leta ana m eme na advice to stop this nuisance ya na ụmụnne ya na-akọsụ.
Ota ka eji togo ụjọ onye agwala ya okwu onye agwala ya okwu onye agwala ya okwu onye agwala ya okwu ejide ụmụazị gbusiere anyị ugbu a na ndị autopilot agbaghala Biafra Liberation Army ha ọha jụrụ ọha onye ọbụla ịhụ ụlọ ọhịa ugbu a na-agwọ ka ọja na ha na-agba ụnụ ga-agbogide ọja gbọta ụnụ ga-ada otu n'ụda bifọ autopilot ụnụ ga-ada otu n'ụda bifọ ihe ụnụ medebewere otu ụnụ nọ na soshal midia na-edisgrace onwe ụnụ otu aka ụnụ si enweta dị Biafra Ota na ndị autopilot nọ na soshal midia na-eti na-agwa ọja ụnụ kpọọ nne unu ihe ụnụ kpọọ nne unu ihe Mazi Nnamdi Kanu chepụtachiri ụnụ ọwa taa ka a ga-esi enweta dị Biafra ụnụ anọ na soshal midia na-akpọ onye ọbụla iyi ọwa taa ka ndị South Africa si nweta nke ha onye laikiri na ike enweta Biafra onye chọrọ ka enweta Biafra ị ga join IPOB ka ịma anyị amadị Simon Ekpa anyị amadị ya Simon Ekpa gbuchiri ụmụ anyị Simon Ekpa butere anyị mehen n'ala Igbo ya na ndị autopilot ngwa na ọ na-agbaghala Biafra Liberation Army na-agaji apụ ndị IPOB ESN ha ji eche nche ESN ha mepere kemgbe 2021 na-apụzi ha den pụzi ụgbọ Mazi Nnamdi Kanu owuzi onye isi unu kama unu ga-aga na-agba mbọ kedu afịa ote ndị IPOB isi agba ka onye isi ha pụta na-agba mbọ wepụtakwana onye isi nke unu wụ Simon Ekpa unu agbaghala Simon Ekpa chịrị aka kwụọ Mazi Nnamdi Kanu so Mazi Nnamdi Kanu ihe awụkwa downfall gị na-achọkwa ịdị so disgraceful ụtụ ihe ị na-eme leenụ lawyers ịkpụrụ ka ha bịa gbapụta ha akpakpụrụ n'ime nga wụziere postmen na-akwụgharị everywhere. Imagine the disgrace. Akwụgharị anọkọta ndị ọbụla ha pụta dimkpa chụmụ ha pụta n'airport. Anyị nọ na Anambra airport now. Biko nụ Igbo bụ Igbo ka m dọgbuo n'aka na ntị ha bịakwa meet unu 100 men project ahụ kwa ego ka a na-anapụ m agịna ekwenye ya free ịnwụ 100 men ahụ ego ka ha ji ana lawyers Mazi Nnamdi Kanu was scamming ha ji ugbu a na enweghị onye na-ejide ego aga ya na 100 men watch ndị ha na-eje visit ugbu a big man ha ga na-anachicha ego big men ha ga na-anachicha ego ka eji elu ote Mazi Nnamdi Kanu ga-esi nwee IPOB nọ n'over 190 something countries nya their code of conduct is next o nwere ihe niile ahụbeghị m nke onye isi maka ọ gara nga ọwụ mgbe ọ na-eme freedom fighter ọmabodo na ọ nga ga-eso ọmaha na most Mazi Nnamdi Kanu ọmaha na most of freedom fighters na-agakarị nga na ọmụta ọnọdụ na nga ụgbọ na-eput wee pressure ndị otu ya na all over the world ọ chọrọ ịnọ n'ime nga control ego ihe ile akwụkwọ ihe ọdụ ego ya na ụmụnne ya na-akọntrolu ọgwụ ego ya na ụmụnne ya na-akọntrolu ka o ju ozu dị ike n'ime Mazi Nnamdi Kanu anọghị nwayọọ n'ime nganga ahụ ọnụ ka ekwuwazi okwu ọnụ ụnụ na-agbawazi soshal midia ọ na-agbawa ya ọ na-agbawa soshal midia ka agbawazie ya na ihe Mazi Nnamdi Kanu nọ nga ahụ adọwa ego gbawazie na soshal midia ele otu ofu onye na-akọntrol ego ndị otu ya jụọ maka etu asị ha etikpụrụ n'ebe ego nọ mana Igbo bụ Igbo akwụwago IPOB agaghị aghasa ebidoro ANC na 1912 na 1917 ha wepụgo onye isi ha for insubordination remove ya. Go and check the history of ANC. They don't tolerate. Okwe Zuma to 2024 ewe Zuma as their leader 2024 nke anụnwa ANC ka nọrọ taa ANC afọmụ na 2012 all dedication afọmụgo IPOB Choma Ikenga na Ijele ọwụgodi na enwere leaders ndị mehiere nụ ewepụghachi ndị ọdọ don't come and tell us no we scam or carry scam
Uno na num. Ebi una agaghị ekwu ihi ezinụlọ Mazi Nnamdi Kanu sa anyị na ahụhụ ụmụ anyị tara hiwe otu that is next to none in the whole world. Gwa m otu dịka IPOB in the whole world. IPOB is next to none in the whole world. Owodo scam. Owo na enwere onye unu feel riri ego. Enwe onye unu feel riri ego na report ya, go and register as a member. Ide akwụkwọ report ya openly eleba anya. Na millions of naira akwere na IPOB wu ụmụ anyị ekwesịrị ya for the ma and ejikwana ya ọrụ ebuildro IPOB. Okay? Enwede ebe corruption na anọghị. Enwede otu corruption na anọghị. CWO corruption nọ na ya. CMO corruption nọ na ya. Town union corruption nọ na ya. Enwe onye founder wanting na ewepụ ya. Ahụbedị m ebe president of a town union mere dịrị ego ka na a ga-eprobe ya asịkwa show na ọwụ scam ọwachi. So ikenga ka m gwa gị eziokwu ihe na-eme na-emete. Number 1 wụ na ịkpọrọ ọnụma si na IPOB pụọ kama ị ga-anọdụ kọreta ihe mebiri emebi gị si na IPOB pụọ. And ịpụrụ wụ na ị chọrọ ịpụ. Okay? So ọnwụ na ị pụọla gị pụọ ọbada uru imebi ihe ndị nọ ya n'ụka nọkwa na-achọ imezi ya na ndị believe in it believe. Ndị South Africa mepere ANC na 2012 nweta nwere onwe ha na 1990 gbakọ ya 78 years. IPOB emedere ọfụma, they are just barely 15 years this strong like this. The only challenge IPOB nwere with their leader nọ na nga kama ọ ga-anọ na nga na-achịkwasịkwa ha na nga ahụ ọ nọ. Relinquish leadership na-enyezi leadership advice to them. Ya na ọ na nga na-akwasị ya. Kemgbe 2012 ndị DOS a from ihe m na-atọpụta kemgbe 2021-22 ndị a ezibedi ike. Ọ nọ n'ime nganga ahụ kọsọ det n'ala Igbo mbụ Mazi Nnamdi Kanu. Ndị IP ihe m ji nga na-respect ihu this DOS. Agwala m ndị Igbo ebe ọbụla m na-aga nga na-epuchi jidesie n'ihe ike hi na ha aja n'ukwu. Onye Igbo ọbụla hụrụ this struggle n'anya kwụsị inye Mazi Nnamdi Kanu na ụmụnne ya ego. Were na ego na-eti ige na IPOB, they will take care of him or their leader. Enwebede echi ha pụtara sign na Mazi Nnamdi Kanu were leader ha. He is still their leader. Ka ngwonu ndị Igbo ngwonu na ha egwafusi ego na-eweja Mazi Nnamdi Kanu ego unu nye ụmụnne ha unu kọsụ ihe ego abụ onye ọbụla anya ha nwastacha. Ọnwụ na ego anụnwa na a na-eti ya ofu ngozi ọra bụ eze ụgbọ na gịnị onye ego ka ha ji gbakweja Mazi Nnamdi Kanu na owe ego. Nnanụ autopilot nnanụ ha nwere otu. Ihe eji gbakweja na ego na attention unu na-enye sọsọ ofu onye. Attention kwesịrị ịwụ IPOB ka a ga na-enye. So ọnọ na-achọ ịgwa m na-achọ Mazi Nnamdi Kanu ahụ taa kwasa IPOB. Okwu erole mgbe a ga-atụzi ya ntụ n'isi. Ha ga-amacha na mmiri. Ihe o mee. Yes. Enyere Mazi Nnamdi Kanu every support a na-enye mmadụ ndị Igbo nye ya support. Imekata Mazi Nnamdi Kanu mekata any day inwe ihe ọ na-emere mma ịgwaghala ya si nke na-emere mma ya achịtacha ndị propaganda ọwụjuchi na social media na-awụghara na-agba ọja. And ihe na-ewute m na-awụ na ihe nsi ndị a n'ọnụ na-ekwu ihe ha na-ekwu n'ọnụ ana m ajị is this ihe ọwụ ihe Mazi Nnamdi Kanu reduce onwe ya tu. Ị na-ele niile ndị na-ọchịpụta just go and listen to them enwere ihe ha na-ekwu. Even ha ndịkwa ekwu okwu mpụta the worst part ọwụ
Hana sent the DOS and I walk from Mazi Nnamdi Kanu. Or what get a Hana or can my honey jump on the DOS? How many are who is up to Mazi Nnamdi Kanu? Not a pilot, how up to Mazi Nnamdi Kanu? Just let them know in the Nile natural the DOS and watch and then your suspension. Mazi Nnamdi Kanu has on your order, no one can order, or just to get a hamlet. No one can order to the state here. But let's say you had a man on social media. That only proves now suspension and you had the right. That the male members not to talk of them. You know, in when they did that. That the male members share this life, let it go viral. Nanda Mazi Nnamdi Kanu wuti ya na-eme ọkwa mmadụ dịka Metusela mmadụ bugu ihe niile ndị a na-awụ ndị talent na ha ndị gbopụrụ achara ndị na-enweghị integrity ndị na-enweghị self-worth na-amadị ya bụ self-worth. The last thing m ga-eme n'ụwa m nọ kama m ga-ekwucha ihe withdraw ya gbuo mma nwụọ. Any human being, especially onye Igbo ụdị onye ofe mmanụ Wopo, Racha, that's the end. That is the end. And when again I make here, Automaka here maybe sele. Why neto na li, would you make a king here quo, ya ready to give copy, that's the end. And when again I make here. So, na wopon Racha, Mazi Nnamdi Kanu Seke, Etiha, ele quality. How when OJ City and a DOS. Or when have no get Tigan and DOS got a whole IPOB. One in and around. Oh, yeah, na, man, today, Kahano. That one is a vegetable image, integrity, Mazi Nnamdi Kanu destroy. Ya. You can't come to seller. Oh, we take only a queen here today. Now, give a 10 go before Tiger. The guy are now some mad way. Onya Mazi Nnamdi Kanu cheatosa IPOB sitiga na DOS ko sitiga na ebe mayor leader Metusela. So can they guarantee na Metusela agaghị disappoint Mazi Nnamdi Kanu tomorrow? What's the guarantee? Can they guarantee no rechi Metusela man disappoint Mazi Nnamdi Kanu putechi Metusela man disappoint to kwia. Makano na Metusela Mazi Nnamdi Kanu suspend kwale ya no chance suspension pattern DOS has suspend there again. Mazi Nnamdi Kanu a good leader now with a selfish leader. The moment Metusela be to him ya sack ya oh na only the interest of this struggle at heart. No ihe trauma na ekwu might be true na Mazi Nnamdi Kanu jihan na scam mana in the process of a scam ndị niile gbatasizi enu mean the struggle wasn't the struggle now. That's the truth. On go na akpọkọnata ndị mmadụ ka ọ scam or build zere anyị something. Just like the leader of ANC, Emana from ANC na 1912. From ANC na 1912. Ndị isi ahụ form ya na ka na agbago na 1917 ewepụga one of the onye isi. Because of insubordination. How we appear on your in 2024, ewe Zuma ANC, here now 2026, ANC, na 2019-12. So ANC is over 100 years. Can we build IPOB to be over 100 years? We can. Challenge now with the leader. We are questions now just destroy it. Now she prove here Choma Kwase Joku. Now she prove he can't get Kwase Joku got condition award. We are not stupid. Oh no, the stupid, that's your own business. Nneka, I am not. Abanam na campo Mazi Nnamdi Kanu true go potea. Hanging them 1 naira my hotel to show you. Now I'm very honest, I came out on my own. Lam Jegomba flight to Abuja. I wanted the motor to Abuja before. Lam lodge on na hotel. Even
China guy report as a Manuel. I'm making a Kuje prison report with the name and one day. Report all my kema, Lamgaria. That day can answer how home a UDA, a Jidamego, I go when my ATM Magla. Calon Tapom, Sir Kaga, Kujam, a man with the go. Yes, I'm okay. Can never we go to say him when reported the photo no 15,000. Yes, what I count them. Catching him 70 times, yeah, no. Ni here need to 20,000 highest. And the Aquega an account to Munia. Yeah, we got that 70,000, yes. I got to Kuje. Mechai name, when's another motor by Pota? One day has some madam, they're going to throw 50,000. Or Yam Samba, when they work when you're young again. Or one hand when I want to get 50,000 or 70,000 an account, even though Nigeria one motor or what I have to pay. Someone getting. I'm on a house, so Chamona, Nda was she had the IPOB to them. I'm madam on the DOS. Go and check. Go and check all my content. Go to my platform. Check your content. I want to get the DOS no. Until Mazi Nnamdi Kanu. Go and check. In fact, all the woman and honor self. Imeko with China Samuru. China Samuru is an honorable man. Anyone abalam touch. Onya na abafa woni he oni me. Anu na mo dum miri oku, anu na mo o chira law ye jima ko warning. Ilo lu miri oku ya, ihe that guy na eku to the interest of IPOB. Anu na mo nke voice ya ha jichi I blackmail ya. Ngoku na enwe onye otu ha Dave ma he chori offer 500,000. Ya shoro na ebiri anwa we ego. They rejected the money. Oya wuna IPOB na Nnamdi Kanu na adọ today na ọkapụ. Ego ma eke nke ụmụnne Nnamdi Kanu adọ ile IPOB. Na Mazi Nnamdi Kanu ka nwe IPOB ọ na-asị na ọya wawo their leader. Wo Chike Doziem, Chinasa Nworu na ndị otu ha. Ọya wo IPOB ka na-ekwu ume. Mgbe m bido defend Rwanda agbala m touch ama m ụdị ego ebughari ọkwa eso na-akpọ m lọlọ ka enyere gị ego jide na ego unu lọlọ ka eweta enye ego unu enyere m akpọ m ngacha bata ndị mmadụ na-akpọ na-ekele weta ama m na ndị ahụ a na-akpọ nke enye na ego ndị otu ndị gọọmenti nọ die the moment ikwe na ha mara na onye a ga-azụta ya azụta akwadoghị for negotiation enyeghị m that room. And that is why kamgbe m ji ekwu ihe m na-ekwe nwere elite pụta tọọ m aka ihe ọ na-ele n'anya sọsọ ha ga-eshie imi njide ka taa ha shie imi metụtala echi ọ gwụla ihe ha na-eme ha were foto m tiri Ikechi na asa eprefara m gị tinye foto m gị tinye Ikechi na asa dan itinye foto m gị tinye Ikechi alụ nta Kalụ ma ọ wee maka alụ ma ọ wa alụ ya ejimakọ picture mahụ na-etinye with I am so proud of it. Makana ọha wụ na IPOB ka na-ekwu ume. I ga na brand IPOB is a process. When I go ndị DOF, all the too fearful for my liking. They show too much of cowardice for my liking. A na-etipi unu, na-enye unu ọrụ. Mazi Nnamdi Kanu ebe ichere ọnwụ na Simon Ekpa ọ ga-enwe your time. Mgbe Simon Ekpa pụchi ikwu okwu tụpụrụ ọnụ. Ọkwa mgbe ha kpọọ m ọ ndị nke bụ ụzọ kpọọ m ka m join ọdịa tim ana m ajị eche m ụnụ ọwụ ndị IPOB asị m yes. Ụnụ kewara anyị ntotu anọrọ m na Simon Ekpa wụ n'onye isi ụlọ ebe a Nnamdi ele na otu esi eme ya asị m mba na ana m na Nnamdi aba na mba so na onye amada onye ụnụ ya asị m mba na agbala Nnamdi ọgwụ n'isi na ọmọdụ ihe ọ na-akụ eri akụ esi achi nkwe mmadụ na-aga anụ afọ Msi abiko akpokola phone me again amadam onye wa amadam Ipob amadam onu amadam otu no shaga ala ihe m na-eme na ala Igbo ihe m na-eme onwe m na ezinụlọ m
and I appreciate the appreciation on the man negotiation. I appreciate, but I don't come here and insult my intelligence. Okay? So, on the DOS, can you need no Simon Eka, can you need no autopilot? No autopilot, him and Hannah Weara, him and didn't get Hannah Weara. If you look at the way they talk, if you look at the way they talk, or the ego harry will go up Hana Hanya, Maka had the reasons that can match. In fact, in a quote, we are on hand on a team. Team Ha. In your song, quote, how get against it? Had no one ye there. Their own area leha. Aja need wage de go fa. Ndi mo ali wage, ndi nana ye hoye de go, or free way ye de go. Pay one na kondo to pilot. In fact, people talk about us and the band in day won't have look what ye. Ndo pilot. All how was in the Napa about Mazi Nnamdi because all the members of IPOB, my name, Ozzy, no dead man, I've been no. Can I get to hit an apple he had it? He will how desperate. He will how desperate and shameless. Yagwaya Boko. Ya Johnny may prison, yes. Can't get him and the man. The love of the woman Hannah yet excuse or washing on Gahi Puka. Get it down here for release Mandela now 27 years to rank and the Behapota. Mazi Nnamdi Kanu, the one or get to be afraid. So, in your name, may I have a good carry? In one more, did you? And when we had our own any day after Shaha, block order, please. Ngaga Trojan the DOS, one young non Gawo SDOS, Satrachi. Ya was saying, Mem contact Hangaga 100 journal. Can I hear manage to her? My call thought China. I thought I was a young man when I mean, Sabaya, and he had a Jerry Mazi Nnamdi Kanu. He had a Jerry. Let her finish. Gini ka na-eji Mazi Nnamdi Kanu eholo onye isi ahụbedimo ọ na-eme meja se nwe onye otu ya pụtara ụgba si ya mee election ya ajụ ka ọdọ ha adọburu mba enwebede anybody ma ndị nke ọchịrị they quietly left ya nwawụzi onye isi n'jizi aka ya na-ekewatụzi otu ya ndị mmadụ na-erikwa echi ndị mmadụ na-atụrụ etụkwa nonsense. That is why mgbe otu a na-ebido nge ntị otu Mazi Nnamdi Kanu si kwuo ndị Ikeja ebe 2014 bịa n'ọnọdụ nga m nọtụ m lọlọ na enyizi m sị ha ama akwadokwa ihe o alaikwa Mazi Nnamdi ihe ọ na-eme dị mma ọ na-ekirịta awareness mana mkpute n'otu na ahụ ugbu a ọ ga-eso bulie m gwọ ndị isi many agaro na table na argument ihe niile nga ekwedo ihe eme na aga emeru ihu level eju ekeche Ipob nga ekwe first of all ị ga-agwa maka amana m na ebe ọ na-eche ebido owu n'ego ị ga-agwa ya otu iji manage ego because ama m na ihe ga-echi n'ego emebi otu ọbụla na-take care of their finance forget it ebe a ka a ga-eche enwe problem so otu ọbụla m nọ the first adịmeji ego mwaka mgbe m kwawo onye isi ndị Igbo we na assembly ifunu ma mgbe anyị na-register bede anyị na-enwe bede account 1 naira ha bede account before adịmeji ya ndị otu anyị na-eji so that m nọ n'akụkụ m na-ekweri m na-agbakweri I don't go money. Enwe mgbe one of our school na Gbagada ha enwedo oche church ebe a na-akụziri ha school akụtụ dị ụlọ ụka the teacher kpoje ha la n'ụlọ ya ha enwedo oche mpụta gba onye ego so weta ego oche enwe ndị na-ekwede akwa ego ụgwọ because eti dị m account ntị ga account the teacher
Has some Lolo account, you will never. Again, 1 naira will never enter my account. The door open on my account, the bomochi. Any good leader, I can help control legal. Because I get my kidney. So, Otobulam no. Muno onye wonyi shi. Neme mbane meni yego ya apa nyefe. O mna nya o na ma batla bata. Tije penim dia ige eme. Ana ma ga dem church. Yaru elede sha na ha bi de roza we yime campaign na ha mere tunumbu na 2014 mkile na church. Ni ekiti church. Wore mba. So ha na church. Onye obula na mgbe mbido ba mba. Ndị mmadụ ndị ọdọ ọchị wezi ọnụ maka ha like ihe emegen. Nna aka mba n'etiti church. Church a na-akwenye ya wụrụ ga cheke mana nata church na Gbagada, one of the biggest redeemed church. Nna aba makata ha na-eji one woman na say, if you don't like it, leave. Nsi akwa ịhụ, if I want to leave. Ego onyinye niile m nyewa na church aka mgbe 2004. Unu ga-enye m ya. Donations niile m na through bank. Unu ga-agbakọ nye m. Ofu onye eto m say, you don't know that woman. Leave am. No dey follow am talk. Leave am. Feel it. So you are an established troublemaker? Yes. You are an established troublemaker? I am not a troublemaker. I challenge evil. Okay? I challenge corruption. I challenge nonsense wherever I am. You don't do nonsense. Just like you don't do nonsense wherever I am. And you are getting out. Get out of this place. You don't do nonsense. Go and ask. Lolo Nneka Chimezie no. Anywhere I am, I don't tolerate bullshit. Either I leave, or if I must be there, due process must be followed. Things must be done right. Especially my sweat Gabania. Church, and they stopped it. I had to stop it. And I wrote, I didn't just stop it. I wrote to the church authority and I told them, never you ever try to campaign in this church again. This is a church, a house of God, not a campaign ground. I went further to write. I can't take bullshit. Alright? And I get my log too much for my sanity. No, and don't carry some of you not here. EMT guru, effort me guru, carry some of you here. So I don't need to be a full member. I am a follower. I am a believer in the struggle. And I have paid my dues. I contribute to them. Mazi Nnamdi Kanu report from Mona got court report my prone kitty. And one of the Equano Ebemno. Ngam no name report when you court. No, we have him non after. And one you talk that don't a quick 1 moon web video. And I have a video. George gave put a man now. Say, don't video. And on their video. And it is that don't have a bomb release from court before you have done a court or gala viral. Ujo get going to have one or Ujo go to Melia. Oh no, Budo about Wakashon. Elarulo from 2021 to 2024 in Onanga Wakashon. So, with my effort and with all my one person cannot rubbish it. And nobody will come and say IPOB is a scam. It is not. It's one of the biggest movements in the whole world. Before it's an empire now. Let me tell you. IPOB is an empire and one man cannot rubbish it. Alright? I can't show no deranged, brainwashed fanatics. You can't ask question as a human being. On your drop your wire on your just sack. Okay, enough. I'm not a member, and that is why. And what they simulator so Ipob no share me when I want to. I'm not throwing here go share them say yeah I'm mad on what there Nneka Chimezie Accuses ama ga throw one Nneka mwe mane la no to throw ya ko yi na ase gom no de mwe mane no to throw ya ko na bra show oba no ko wure ke la wure jide nka
Go moto double cross, so I don't keep motor hold on. I'm telling you. So I kukuma stayed away. When I came now, I got me on I was a lone ranger. No chance came, no quarrel now or her from. Maybe I report truck I use made this nonsense propaganda. Onye make propaganda ya tipia. Maybe by now we tipia now. Because some potential nonsense and a woman IPOB when they were Tom Van Hana Bonandana. Bomb Coco Christmas, so te has a bonanda. It was the Hala Nneka from one Negro to Omaka Queen. Then can I come here when they show Kukamni, so all we can have, and we are some men. How many you can on your blood with a conscience. Troka Biafra, my name is Joku Kanu. So, yeah, what the war, I shall nonsense, Hanako. Any hand I would joke when I imagine Nnamdi Kanu Jack and now do she or told you or none in with you. Tell no, came to a joke could do where I saw no Makaway go Mazi Nnamdi Kanu nearby IPOB. Considering Kahaposa. Only where the mind them I saw young where. Oh my goodness. What's all this? Never knew holding deep what cage about Bolofonia. I need to no why you catch your teme, no why you catch your teme. Lay your name IPOB. Oh, my dog, Tashela Hana, or Macom, Oman and Gown, on our king. So, Kota, pig. Yeah, touching us on who had you done one money, didn't be will. Now, don't want mother Sasa, yeah, or Takra. Yeah, may only send the ESN. I never need to see secret in the ESN, and we say, I don't want the man sunshine. Chinasaka Halotano, money, the cannon bob to Yanota, Canon Takan bob to Yanota, or Chandana fighter for Biafra. No Hanan Con also a hammer point. On your hammer point to 100 men, on your hammer point to 2 pilots. And I we have a we have. I want it. Come when the man of one woman nail them group. Mpana me anam no dia ka hare da wodon da me babdo wodon the police ha de odia ho ma kem one at the age of 54 so mada hala samutin menem no ma ha ka ma na mpa ha kanka my own mom one at the age of 54 okay ha no se no brebo na ebushi show mom mada na ekwi onda metodo nda na ha sifu no aka no se na njakita na amabe o teche ana kwada nya sha na menem so mo aka no na nja Tamna nda me gidi we me na ha de bombe gidi Tamina ham by the time we call her out mbon na tile ham ku ha nya han sobu then a newspaper Ude ni okwu mai no se na nga ache wo kwasoro oto onye nga ha chpa the whole attention na enye e wete ege enye ya ozo duru ya ya no kwani meba na dosashi oto mmadụ niile nwe Mazi Nnamdi Kanu divine asụ Chineke divine na ihe niile o nwe na IPOB more than 1 million members o nwere no ya merit divine 100 men divine from 100 men divine now he build the ya so from 100 men divine now he kokwelo ụmụ autopilot we ga there ana echeji foto ana eche ndị ọla be zo no katara say leader so me she say IPOB ana ekwu ya wuru ka that is what lene no taste akpari Mazi Nnamdi Kanu now Choma Sheba to ya pụta na achọ ọchị na akọwa otu Mazi Nnamdi Kanu si wuru escammer ọwụ na enyi ya nwoke yiri ya mere ihe egbe scammer IPOB is not a scam. I hold you so dear in our hearts. Okay? Ọwụ na ndị ANC that when you know 120 something years now, I think we can. I get me one IPOB, yeah, not like that. All we need to do is to ignore them. If we need a leader hearing this IPOB, ajanu, onye unehego. Ndi IPOB nenye Mazi Nnamdi Kanu go for upkeep. Nka nenye gezu. Ha may increase. If we need
ọ na-ekwekwule ka Ipob nwụọ tiwe na ego dị lekwana m anya o na ndị Fulani anọkwa ha n'ụlọ anyị wụkwa na ndị IPOB na ESN anyị nwa ndị nọ n'ụlọ na-eleta ụlọ na-echekwakwa na yo ụnụ agbaghakwala ESN anyị nidikwe help unu ụgbọala ha dọwa ha na ESN ha hapụla their liberation army ha chọọ ha nwewe ESN onye eze ha dọwa ESN na Mazi Nnamdi Kanu biko ndị otopa ndị elende na ndị DOS ele ihe Mazi Nnamdi Kanu mere ihe nke unu chọpụtara ọ na-ekpuchi o jiri chi ikonye igbu IPOB so biko eji m ohere a na-eji Ikenga amadị m ihe mere m abana m n'ọtụtụ otu eme m ihe m na-ala ikeda ihe ọdọ m mere wụ m were nwayọọ pụọ hapụkwa ndị nọ n'otu aha ha nọdụ nwanne m na-aga na-eche okwu mana ihe ịhụrụ ị na-akpọ expose ihe na-ewute m ndị ese eme expose na ndị OPC ndị eme expose na ndị agboro Ikenga naghị eme expose na ele ihe na liberation army kwe no volunteer gịnị nwanne force nke asadi people ị naghị eme expose na ndị asokwana mee ihe mere n'ala Igbo Ikenga ị naghị eme expose na ihe ndị amị mere ndị amị mekwe na arụ n'ala Igbo ị na-eme expose ka ihe o ji bụrụ nna na IPOB ka ị na-eme expose so n'uche nke gị ị na-achọ anyị n'ididi ịzọ nwere onwe look otu niile pụtara zọ nwere onwe pass through this stage is a stage. Let me tell you, if you ask me, IPOB have done fantastically well. Nigeria itself, its own time. Even the insecurity is overwhelming Nigeria. Check quote IPOB na ESN now maneuver with their proscription, with challenges in the autopilot, in the Biafran Liberation Army, in the governor, still yet they were able to get Southeast. And then when just call them in a phone, but see the kidnappers, I got up from one, and when you are making a leave. The police say when you are making a leave. When are you going to bubble no pico? On Emena Sayama deba, on your plan Yama deba, Baga, and my putting here in the first place. Or to know what IPOB, go there and fix it. Guardia, on name mimics, on name requests, on our job questions. A sound there, on a going here to on a build down to another level. ANC was such crisis in 1917. Leadership crisis. How black accident? How black accident? Okay? How we forget the only shit. Reason why your 2 years so move forward today from 2017 to 2020 is over 100 years. Indeed, when mother now by now. Na IPOB erase only team of lawyers gana aga diplomatically no one ile na-ekwu okwu ụmụnne anyị nọchi na nga na-ewepụtasị ha lọtabịa chọwe no a rehabilitation center rehabilitate aha nwee ga ha ọrụ ndị a n'anya ndị Igbo ka anyị gbakọ ọnụ ndị DOS na IPOB build her back. Let them take up projects to rehabilitate our youth. Na Ghana nga enwechuru ụmụnne ndị nọ na death row na China, ndị nọ na death row na Indonesia, everywhere. Gawa na ebe ahụ now, dewe na akwụkwọ
yọwanụ gwanụ ha ọnọdụ anyị na ụmụaka eji gbapụtacha. Mewenụ project, mewenụ companies n'ụlọ na-ewe the youth. Na-akpọnụ some youth na-aga obodo oyibo na-ete na ha in certain things kwụla n'okwe ha. Ọ ihe ụnụ ga na-eme. Igbo bụ Igbo, ebe ọbụla ụnọ m ga-eme one video specifically ịyọ ka ndị Igbo gbakọọ DOS n'akụkụ. Ipob Amanda Nnamdi Kanu aga emebikwe Ipob. Nnamdi Kanu mebie Ipob ama na mmadụ afọzie n'ala Igbo. Anyị nwa agba nkịtị maka Nnamdi Kanu gara nga ịga part of the freedom fighting. I know he knows it. Amara m ihe ọ na-agba chakachaka dị ya. Mandela nọ ya 27 years na-apụta kpara freedom ha n'aka pụta. Mazi Nnamdi Kanu jikwa freedom ha ya pụta o. It's not enough ikwu n'ọnụ. A na-ekwu ekwu, a na-eme enwere mgbe m nọ lekọta ihe nke na-ajịsị ọmụkwụ n'ugbu a na-asụ ịchọdụ ka ọ pụta. Onye na-apụtakwa na-eme without Biafra. Maka kepụ m na-anụ ugbu a na Peter Obi enwere abana na ballot. Tinubu can do anything. If ha ma ndị Igbo anyị ọ like agaghị release Ojukwu from the dead. Mgbe Nnamdi pụta ya bịa gwa anyị tọrọ Tinubu ka anyị nụ. Ka Ojukwu shi inyere ha ka Ojukwu shi Gabon lo ba MPN. That thing that is image Ojukwu. That thing alone Nnamdi ha release Nnamdi ya lohulahu bịa sa ya tekwala Peter. Ọ ga-eji Biafra elo anyị ga-anọ ya na-eyi aja ya stop ya tụnye ọkụ ọmụ ya ka anyị nwee ike concentrate put for his release. Ka anyị nwee ike ya cool down. Time a ga-eji lee n'ihe m na-ekwu ya. Ekwesịrị m iji ihe na-eti mkpu federal government release na Mazi Nnamdi Kanu amalite onwe nke ọ na-eme. Anọ m na federal government a file ala. Well, ka m hapụ ya ka ọ dịrị onye ọ dịrị. Ka ọ dịrị onye ọ dịrị. Mazi Nnamdi Kanu amadị na the only thing nwere ike iwepụta ya wụ na IPOB put through enough pressure. You trying to create autopilot. Create autopilot. Ndị agaghị asọrọ ndị na IPOB ndị Igbo nyere ụnụ mandate. A ga-ahapụkwa gị na nga a na-agbawa war. Ọta na-agba war ọ nje nọ na nga. Enweghị onye na-ekwu okwu mpụta. Anọkata nwa elenye na mayor na America Ted Cruz nke na heleweda aha nwoke. Ozugbo ọ pụtara kwuo ụka onye na-eme ya. Ozugbo ọ pụtara kwuo ụka ndị autopilot mastasha ndị 100 men mastasha claim nwa anụ m ka a na-eme demand interview ya sị anyway a na-eme onye nhana ikwu ka ha bịa share photo with you. That doesn't mean na anaghị ala onye kwuru ka ha ngapụ. Mazi Nnamdi Kanu anaghị ala ka dịmanụ kwuru ka alọ ya ejimakụ edele leta fiam. Mazi Nnamdi Kanu ọwụ ya ga-ewepụta gị. Ihe ga-ewepụta gị bụ ndị otu gị put through pressure, nweta international attention. Nweta international attention. O jikwa onwe gị ebe ha. Politics ahụ ị na-eplay o mee na-expire. Ọtụtụ ndị mmadụ amarakwala. So game ahụ ọ ya ka o ji dịrị difficult now. Ịmago igwuo game taa gwuo ya echi gwuo nwanne echi amara anya asagokwa. Kama na lucky dị Mazi Nnamdi Kanu this very DOS
It's too loyal. Madam, or you don't know whatever. It is bind on together the strong. And the work and why Simon Ekpa Jigekwe take that oath of office. Because God the lawyer. Oh my own. Because when Simon Ekpa take that oath of office, so now I'm beginning to understand why Haji carried this lawyer and why Haji Hana he spoke about you anyhow and when he so Mazi it was Jana carry out the Macalolo. If you don't today, if you don't activism today, if you don't activism at the age of 21, by 23, I become very active in activism. I become very active. That is why no more will happen. Not a question video them time. Even I don't name here with distraction to him name. What element of activism? I'm man police I can't see before. What element of activism? So him ne na enwe ihe nda mere gị iji na-ata ha ahụ maka ọrụ ha na-arụ ụwa ahụ. Nwee two group anụbadị m gachi na asa nwere pụta before shaa njide nke ụka shaa achala ugo ụka shaa dalento na ụka ahụbadị m gachi ka nwere pụta before shaa anybody ụka mana echichiri ndị a niile wee gaa na social media ha na-akparị ndị otu. Kedu ndị na-eme like that? Ya wụda arụrụ ala. Now. Then would you send the man and go up to Harambana, Plama, Zitiga, Kala, after now, walk and get a time for that. I got Lolo Nneka Chimezie. Lolo Nneka Chimezie a spade, and not a garden fork. Near name and one Gana, Mazi Nnamdi Kanu, Busan, would incompetent. Mazi Nnamdi Kanu, the incompetent leader, because you cannot manage the affairs of your group. Koto Shani Ake. This joke will come back to haunt you people. By the time I'm putting here, and when there's several occasions, Baga, Lord, Guahokulari, eventually, or make arrive, I just want you Pinto Kukuriko, Madam Pinto Kukuriko, Lolo Kukuriko. But let it be on record. Ore Chukudrum, we had a make a deal. We are the Ada mi ha ma mwoku puteti ba wa mba se gi mba na na aba na ogba mwo set kedi ihe ikwu msa na ekwu ihe mkwu. Ghana na my page from mgbe m bidoro egwele m ihe ndị mmadụ na-eji akpara ego before ndị mmadụ nyegeji m nsogbu so mmadụ m enyi gaa na social media ka ị na-ekwuzi often ndrop okwu ndị mmadụ ji akpa ego asị m si anụmeme agụọ na agụ m and me fi pe go agwanda gum don't disturb me. Chineke nyene mo lem jeri ni I'm cool. Actually me bo ganya too much. Actually me we go this no. But actually me the comfortable. Nge enwe chukwu moto nga na agba. Nga na eriju afọ. Na travel, my travel must be in comfort and not with stress. I'm good. I'm good to go. And would you want to be Munga? It's unnecessary. Nga moto 50 million. Nga moto 100 million. For what? He would have 50 million. In 50 million, moto 20 million, 30 million. Change your when you had a good knee. Ngam no gana moto 50 million when the nomnaka can in no wow. My moto gana aquarium, I'm okay. So I want the man you. Ndị hụrụ na-atachi ihe na-abịa akụrụ ihe ndị anya ukwu ekwenwe nkwa gị kwuo maka ihe ị ga-erite ga na-eme nkwụiri. I would have done that. When watching Chinese lie on your one, madam, no, you can say, Mama, please, no, don't do that.
that thing again. Don't do that. I can Kakuroto and one pedation man call them out. Come back again and now the nonsense I have on social media. So because the guy Mazi Nnamdi Kanu. I'm no one head mobile head to comes on Allah. I don't care, Madam Mono or Madon Yambo. All from here and they make a money. And I pay better member. I pay better member, man. I get a man by and catching a good way because the mother on your girl, Mumna Lulu. And me, they one got Pogo to Ibu. Girl, got school na Covenant University. Adam got school na Babcock. So I grandagum. Ha go yam sa na enwe ha bono na ga business am na unu na eme unu get take ya to another level. My son just sit na bata nwanne nya n'ulo unu ga na aga obodo oyibo na abata eje ka ọma ịmụ nwa achịrị ndị ọcha ama ndị mmadụ nshisha na n'ulo temụrụ ụmụ nwoke anọ m chịrị ha enwe ndị ma amụcha ha achịrị ha wụpụrụ ndị ọcha agadi alọ ndị ọcha mụchịchara ndị ọcha ama ha shie. So when one kwagoro obodo oyibo unless onye kpata ego si ya na aga ebiele m ndị nke m I can hold them. So nwa ala Igbo achọrọ m ka ọ dị safe for my children. Onye ka m ji alụkwa n'ihe ofu onye mee ya apụta no somewhere na cause trouble a na-egbuchicha ya ụmụazị ụmụ nwaanyị egbuchiri ụmụ otu a mụrụ ndị nke m ka esi emu nke a na-ekwechi okwu ndị anọ nga na-akọ nonsense na-akọtu and Angola Nigeria, yes. A question on Angola where freedom fighting is part of it. On your blood with freedom fighter now, but all Nigeria they put to pressure. Then I some put against some bus, so that is Biafra. Oh, Mandela 3 times to go and read it. Ask Mandela, where president, no. I will die until I get the freedom of my people. 27 years. Not 27 years. Mandela joined the ANC in 1944. Ganga in 1962 or 64. So back on 1944 and 1962, that's 20 years. Add there 27 years to 20 years. 47 years. Mazi Nnamdi Kanu not fallen at this struggle. Ogalanga, young wrong gaher. Chekon your bulla, can you like was about more Lolo Nneka Chimezie. I'm a fence and damn. Ebobla, Ebo, had a getting gun now, Joey. Ebobla sana, Ganga, Gatiga, Gokem. Manawudo to shame again. Oh my agada, Umuyani no Bodoy, Mazi Nnamdi Kanu no Bodoy, but when we are not here. Why are they build Biafran Liberation Army? And when we are not here, organized, where can I worry? In when the ESN, that's enough. Or one madana, this Biafran Liberation Army now with ESN and what they go clash. Do you know Jesus no Kurupata? Ega Amazonia warning. This IPOB here Biafran name equation the 2 group. One senior space and 1, 2 or 3 group ndiro me bata. And they have a measure ndiro che me bata. Ha brego big one group aha to wazenga kana anya. Ngena ne make it to play anya ha no. That was exactly what happened in 2021 till 2024 before I quickly went put in there. I can call Harris Taswa Hackley again. I start 100 men. 100 men are trying to get Nneka after them with the Boy, portfolio Konya insurance name when you patronize. Yeah. When I want to patronize out true. How they could do autopilot. With me, Bata, I wanted to support want to voice. It will click well. Or set to quality again. IPOB, Jawan evangelism. Precaution do too no. And deal with this bullshit once and for all. Mandine Shekino Pukrisha no Pukrimi Hashiwe. Nature Tomema, Aglamono to tell this and come quay guy.
enwere ahụ ọzọ ha chọpụrụ ịkpọ ma ncheta tụm ide ya ede ka m chetakwa na adịrị ha enwere m efe adị m too busy but m ga-aka na nkiri at that time. We must talk sense into some people before ndị akwa anyị kwakpuchi anyị n'ọkụ. So biko general on gị nwebụ ụzọ tige n'ọnụ. Okay, Lolo Nneka Chimezie, good evening from here. Lolo, I'm an even new body. Anumano general, yeah. 2 minutes, general, 2 minutes. 2 minutes. Okay, Ada. Lolo Nneka Chimezie, can go with the reason why Simon Eber assigned code of conduct or take oath. When Simon Eber saw the name of Nnamdi Kanu, he said that he would never take oath because Simon Eber understands what they are doing. Simon Eber said he will not take oath because Nnamdi Kanu's name is there. And I want to tell you that Biafra or DOS will never fail. Nnamdi Kanu himself has failed. And I want to make this thing clear here because we have been protecting Nnamdi Kanu. We have been trying to take the name of Nnamdi Kanu away from Simon Eber. But the hookworm and ringworm called Methuselah said that he traveled to Sokoto. And then Nnamdi Kanu gave him a directive that the reason why he worked with Simon Eber. He said that that is the reason why he worked with Simon Eber. And we were outside here protecting him, trying to tell the world that Nnamdi Kanu is not involved. I want to make it clear. Nnamdi Kanu is no more my leader. That is my stand. I have what it takes. No, Mazi. Hold on. I have said this thing in different platforms. Mazi Nnamdi may continue calling Nnamdi Kanu his leader. Mazi Nnamdi may continue calling Mazi Nnamdi Kanu his leader. Mazi Okechu have chosen his part. I have chosen my part. There is no how I will keep on calling you a leader. You came in a court where you have access to denounce Simon Eber that have been unaliving of our people to the extent that they unalived a pregnant woman in Enugu State. A pregnant woman. And the child were agitating till that child gave up inside the mother's womb. And we were also protecting Nnamdi Kanu, but Nnamdi Kanu never come out for one day and said that Simon Eber is not in support of what Simon Eber is doing. So there is no how I'm going to keep on calling somebody that was shielding Simon Eber in calamity that you have been causing to our people, and you want me to continue calling the person my leader. I don't do that because in this Biafran restoration project, the objective of Biafran restoration is to push Nigeria to give us referendum. And we have said it time without number, we came for peaceful movement. We are not here as an armed struggle. We have said that we are not coming here to honor life of our people. There is no how you are going to honor life of our people, and now you turn around and tell them that you want to get them Biafra. I will never be in support of it. That is the reason why I say, as far as Nnamdi Kanu have not rejected Simon Eber, he keep on telling people that are still visiting him in Sokoto, he keep on telling them the reason why he was working with Simon Eber. So there is no need of me calling him my leader. I cannot do it because I was not involved in that calamity they caused in our land. I was not involved. I have not seated. Round up. We have 2 minutes. Round up, sir. Okay. And what I just want to say is this. Remember that when you spoke with Kanonta, he was telling you that the DOS are the people that are stealing money. And I want to make No. What he said is they have compromised on your ground, Kanonta. Okay. Sorry, because I don't want to say what he did. But I'm just saying this here. I'm challenging Kanonta and the Nayana. Not all these hookworm call Methuselah and their minions or 100 codes. No. I have to challenge the people that I have to, because of protocol. That Lolo Nneka Chimezie, you can also help me to spread this message so that it will get to them. Any day, Nayana, I have given this challenge from 2 days ago, and from that 2 days upward,
Any day Nayanya come out again and Kanonta come out again, these two people, and said that IPOB or Mazi Nnamdi is the reason why they closed the account in Germany, which is our mega account. Any day Kanonta or Nayanya come out again and said that Mazi Nnamdi stole our money, or the national coordinator in Germany stole our money, Ada, I will bring the proof beyond reasonable doubt. And believe you me, the Biafran people are going to chase these people. No. They will chase these people without stone, with stone, and they are not going to take order from Mazi Nnamdi. And I want to say this clear here. I stand with DOS, I stand with IPOB, I stand with Mazi Nnamdi. We are not coming here to defend them, but we stand on that structure called DOS. And I thank you very much. No. Before the next speaker, before we do, General, well, it's your choice to make, but for me, it will be against the organization's ethics for you to come out publicly and say your leader, no matter what, is not your leader. Let's not allow our feeling to override our sense of judgment. Let's follow due process. For now, I follow really due process. Do not divide your house. Do not divide your house. Control your anger. Control yourself. Other time, Mother Potaya is not my president. Or an treason. Please. Since you are still a member of IPOB, Mazi Nnamdi Kanu is still the leader of IPOB till death until proven otherwise. One is not guilty until proven guilty. Please, I'm not but at the same time, and you must guide it. They will generate, my friend. They will, but please control the anger and let's do the right thing. Udo, Udo. Good evening. Lolo. I want to say to you that I've been working. I can go around different factories, looking for nosy one. You mean one I get you a match, you mean what I'm not. I can't for I never see anyone but No. And I also want. We have 2 minutes, so 2 minutes. Thank you very much. I want to say to you here that they said now they are telling us that you are the new. Powerful. New IP. Emma Powerful DOS. Oh, okay. They are going with the new DOS leader now. So I appear to your. So our topic, what I'm saying is this, ma'am. Everything we are doing here is clear. It's on social media. When there was no social media. Everything that is playing out today concerning the struggle we are into, or the safety of our people in Igbo land, in Biafra land. This is generational and historic fight that we are fighting here. It's not something that will be coming outside expecting people that never have knowledge of what a collective existence of people means. You understand? So what we are doing is to preserve our race, our generation. And in the time of IPOB or Biafra, never any number going to Biafra standard for us as it stands today. I don't want to have but to everywhere in even though in South Africa and so on. Oh, here the way I cannot save us. People know this. Yeah, but I did behind I group was wine. And now give a background that please mute yourself. If you come in, mute yourself. Thank you, ma'am. Now, the issue is this: Simon Eber, autopilot. These people, even internationally, it is confirmed that they committed, they unalived people. You understand me? The activities of Simon Eber with the name of his autopilot, what they did amount to
terrorism. And in the Chagoibo people find it also. Finland cannot carry somebody and jail him just because of you are making content on social media. It's not possible. And if it is in Africa, I have seen Africa, but this happened in Europe here. They have evidence and proof. Even they sent their persons in Nigeria, in Enugu, there, to make investigations of he final one. That is why I was saying he took Willie Pope. You were the one who went there to help our people to unveil what was going on there. It is because of this autopilot, Simon Ebanko, who doesn't know what Gentle did and his group. But to have some what they have to do is and all these things happening now. So even to the extent that for the sake of these guys' activities, they try to tag IPOB. No, Europe, international, they have 5 EOP, no, 20 woman. Number 10. And we fought it. IPOB looked over. They went after IPOB in the world terrorist index. No one in it. We fought it and before we put that in it. Why? Because of autopilot. And as it stands today, that autopilot leader, Simon Nneka, is in prison in Finland. And we're not going to say it today. Because even the center where we are fighting Simon Nneka, we are also fighting. Udo, 2 minutes, so round up. Yes, ma'am. Of course, Alain Macron was also making it open to people that Mazi Nnamdi Kanu gave him order to maintain cordial relationship with Simon Nneka for a time like this. I'll do what Simon Nneka and Mazi Nnamdi Kanu. I'll see that the one he teaches between Simon Nneka and Mazi Nnamdi Kanu. That every thing I do Simon Nneka, now how I do Mazi Nnamdi Kanu, no fear. He made everything possible. Now, I come more than that. I'm making this I come Mazi Nnamdi Kanu in that in the men. We IPOB. I am no bago job. I had distance to go ourselves away from Simon Nneka and the autopilot for many years. So we cannot come back again. And do you know why you may have one year to fight terrorism? We can't do that. So that is the fight here behind our problem here. People now are aware of what IPOB means and what it stands for. We can never in any way accept anybody dragging our name to anything autopilot. Mazi Nnamdi Kanu no problem. He will face it with themselves. When IPOB will make sure that I am a pantry. That's the only message. Okay. Ichie 2 minutes. I'm gonna give you nke a adịghị big enough. I can achọkwa the emails etinye aka na achọkwa in case efo. Okay. Yes, 2 minutes. Yeah. Okay. So, here Nnamdi Kanu today is exactly what Zeke did during the war. Zeke was in support because for the kind of atrocity they made Igbo people. According to history, now join over that fight. Zeke supported, even wrote the Biafra anthem. Along the line, he started calling the same blood as rebels. Oh, yeah. Or supported by the same people. Na Lagos, oh, an asylum na Lagos. Oh, na Lagos, na asylum. I was saying again, I'm the canon now. Was it the Biafra compromise? Yeah. Some people went scot free. Some people went scot free. Nnamdi Kanu now, he might not go free because it was really around the world. So you could say around the world. They won't have such chance breaking that. But I'm too much. Oh, when this Nigeria about it, frustration. Oh, when they follow during the war, more have blood. I cannot IPOB. I follow. I'm not today.
Ọbụna Nnamdi Kanu megide ihe a na IPOB leadership suspend ya kwụsị ikwu maka Nnamdi Kanu. Nnamdi Kanu ga-adị ka former world councilor. He will forgotten totally. Mana ha na-epush ya now. The same lawyers na-epush ha chabụ ticket now. Ụfọdụ na-azọ House of Assembly, ụfọdụ na-azọ House of Rep. All these lawyers na-apụ kịta. Ha compensate go ha. Because ha atụgolo ha onye achọ ka atụọ ha nga. Secondly, o nwere mistake Nnamdi Kanu mere. Even our enemy, Lolo referred to Ndi as great Igbo race. Ndi Igbo betrayed one single individual as collective betrayal. Who believe before? Now the kind of say, no, you are the one to betray me, not me betraying you. He's talking to that great Igbo race. But no, I betray, isn't it? According to history, over 4 years, and which Catalagon betray, oh, yeah, today. Because I didn't wait a genuine leadership in an Igbo. Our leadership now put up no one I submit. So, we are now, oh, that thing, that man to now hit him. The family, yeah, can compromise, yeah. So, come on, I know Jack here, all this autopilot, because once in the men are going to attack, I can 100 men now. All this attack, didn't I just run Nnamdi Kanu before? Did they against him? Actually, is in support of 100 men. But how many ever can a very young man and his influence totally? I still urge him because continue. One person cannot stand on in fact, cannot push him Igbo. And this great Igbo race. No. All right. No. Okay. Last speaker before this my brother. A na-eme ya line by line, ọ turn ya na ọ ya na-ekwu a na-eme ya line by line. No, but ọ turn gị now, is your turn. It's your turn now, speak. It's your turn. Okay. All right. Nse na-ekwu. Nse na-ekwu ọ turn gị now. Nse is your turn. You are not jumping, it's your turn. Kwuwenu. Ngwa kwuo onye ọbụla emechigo ọnụ now. Okay, no, thank you. Okay, punk. For the viewers, okay, punk. So, no, first of all, I say thank you. I like your tenacity and your doggedness because this boy in Austria, he was even posting. You are paid at the disadvantage. You got to go. But you know, I want to see internet noise. You are on ground. On ground, you join mobilize 1,000 women by tomorrow morning, or the possible as a woman leader. You got to go. No, you don't have noise, and today you are seeing it. Now, no, let me tell you something. A man, he come out to now Sanda. For the now we are insult or attack. Open the joke because I know they will. Only one man and a big kid to Biafra Land National Coordinator. Mazi Nnamdi Kanu one year, Jackie administered oath to that guy. You know, Mazi directly administered oath to that guy. Mazi Nnamdi Kanu to that guy, you wicked to go. Now Biafra Land National Coordinator. Simon Ebabudi put on a Facebook, posted about it. That we there. And threaten that more will fall down. And one year, if you want to come here before money, if you want to go here and all these market men are buying, one market in
that market. I'm not being in the job of that man. I'm chairman of that market. And I and Lexus 330. If you want to go say that man because you want me to help Monday. Then, we can buy Mecca Livingston, not the US. Why has I more on I met it at home? The Mecca Livingston on I think we have a think tank in Mobi. I carry out the atrocity. The Mecca Livingston, the man only came Anna over Sophia, Neke over Sophia Bonnie, Edo State. Or senior one, Edo State, Biafra. Now the first person put on our internet, and I only Mazi Nnamdi Kanu, non I working there, Nana. The man who won the Mazi Nnamdi Kanu did not caution the woman. I know people like us fight to go over Sophia. He went your man, one I go up in Norway. That woman, the man didn't go today and under this 100 group. Yes, now that if you are big or talk on on social media. A man and down on this 100. So I didn't have to say, what is going on?